Biko Igbo mụrụ nze m ọzọ na-atụnye na-asị na gịnị mere mmadụ ada akpachara anya ejebe ndị mmụọ na-ajụ ma ndị nwụrụ anwụ ma ha nọkwa ebe a. Biko anyị ebidogo ọzụzụ ịchọ chatị anyị na nọmba ada ebe a. Biko enwetago m ọfịs ebe anyị nọ. Biko m na-ayọ unu ndị Igbo biko ka unu tinyere m aka ka akwụọ ụgwọ ọfịs a. Ọ maka ọdịmma mụ na ụnụ, maka ọdịmma mụ na ụnụ, ọdịmma mụ na ụnụ. Onye dịka na-echifusi vidiyo bịakwutie gị na ya na-aba afụ afụ. Biko ihe na-akọ kịta bụ 12 o'clock n'ọhụrụ. Ka m weta dị ọda fon kịta aka ụnụ fee. Biko ọ bụrụ na ị ma na ị chọghị ịnwụchi ugbo ihe ọbụla ị na-ama ama ka ya sere aka ebe a. O nwere nwanne anyị nwoke kpọọ m bi mba Canada kpọrọ m wee na-akọrọ m na diọkpara nne ya nụrụ nwaanyị mana ya na nwunye ya mụbere nwa. Emesịa ha eje ma adopt ụmụ na-aṅa ntị. Papa ya agbadabago. Papa ya dị 98 and mara mgbe mmadụ bigidere ndụ wee baa 80 90 ihe ọ bụ ọkara mmadụ na ọkara mmụọ. Na-akpa ya nso ihe ọ nọzi okere mmadụ na okere mmadụ. Papa ya wee kpọọ ya wee sị adịkwa amụọ mana ọ bụrụ na ya kacha nka ukpuru nwụọ diọkpara nne ya bucha ọfọ na ọkwa ya bụ onye ga-ebu ọfọ na ụmụ diọkpara nne ya ha emere adọpụta ma mmetụkwa ọfọ aka maka na ha bụ mbịarambịa. Ụmụnne m agha wee daa ka nkwe ihe m chọrọ ikwu. Gịnị bụ ọfọ nke a kpọrọ ancestral staff? Ọfọ bụ okwu ekwucharụ n'uyi be mmadụ o jee na be mmụọ gaa ozi game ka okwu ahụ dị ike ma dịkwaziri. O nwere ihe a na-akpọ ọfọ na ogu. Enwere ọfọ na ogu nke mmadụ na-ejite enere anya mmadụ idiri gị ihe. Mmadụ adaghị eme gị ihe ọjọọ mana ị na-echere ya echiche ọjọọ, ị na-eme ya ihe ọjọọ n'ahụ. Den enwekwa mmadụ ijidere mmadụ ọfọ, ị na-agbara mmadụ ajọ izu, ị na-eme ka imegide mmadụ onye ahụ, ị na-achọ mmadụ okwu mmadụ ana. Den ogu bụ ezi omume mmadụ mesoro mmadụ. Ọ ga-agba ọ bụrụ na onye a bido wee buwe ya agha ọ ga-ewere ya jụpụrụ gị ogwu. Onye kpatara eji asị mmadụ bie ndụ dị mma maka ụbọchị oge ereji ka i wee fụ na ijidere mmadụ ogu wudere mmadụ ọfa nke a na-akpọ uprightness and what? Righteousness and authority. Ka nchi ya azụ ihe m na-akwuru. Enwezie the ancestral staff. Ndị Igbo bụ ndị amaara amaara nke ọma, bụ ndị maara Chukwu tupu ndị ọcha abịa. Ndị Igbo nwere nsọ ha na-asọ nsọ na-asa arụ asọ maka na ha na-agọ Chukwu agụ. Ha maara Chineke bụ mmụọ nke ha na-akpọ Chukwu. Ihe ọ pụtara bụ ha maara rịị na Chukwu ahụ dị, ha ma na ihe okike dị, mara na enwere chi kachasị niile nke a na-asọpụrụ. Oge ahụ ọtụtụ obodo enwekwara arụsị. Kedu ebe arụsị? Arụsị bụ ụmụ obere chichikwu ji eje ozi. Yes, maka na mgbe ahụ ndị mmadụ na-asọ arụ asọ na-asọpụrụ ana na-asọ nsọ. Onye ọbụla na-akwụba aka ọtọ ka ọ ghara ime ihe ga-emegide ibe maọbụ mee ihe a na-asọ nsọ. Ka m wee chi ya azụ n'ihe m na-ekwu. Ọfọ ahụ bụ ọfọ ndị okenye ji ekwu okwu be mmadụ ọ gaa be mmụọ wee dị ire. Ọfọ dị n'obodo ọbụla n'ụwa niile gbaa gburugburu. Tupu ndị ọcha mara ihe bụ ọfọ, ndị Igbo enweghị ọfọ. Kedu ihe bụ ọfọ dị obodo dị iche iche? Ka egwedebịa nso ije na Nigeria enwe National Assembly, enwe maize and gravel, the symbol of authority. Yes, ọ bụrụ na okwu ọbụla ekwu na National Assembly o wee bụ na maize na gravel anọghị ebe a, ihe ọ pụtara bụ na okwu ahụ enweghị ike ịdị ire. Ọba sị ka ọ bụ eziokwu. Enwe gravel to confirm na ihe ekwuru bụ eziokwu, na otu ekwuru ya na ekwughị ya na ya ekwuru na ekwuola na agaghị ekwugharị ọzọ. Ọ ya bụ ọfọ Nigeria ji. Ma ọ bụrụ na ị ma ka mmepe gha anya na den ka nchi ya kwazi azụ na nkụzi m. Ọfọ ahụ bụ ọfọ na-esi na agbụrụ ruo na agbụrụ iji wee mee ka ọ bụrụ ihe dị n'ọgbụgba ndụ. Maka na ndị Igbo matara nke ọma, ọ dịkwu n'akwụkwọ nsọ nke ndị ụka, ọbara ka Chineke na ndị Igbo ji eme ọgbụgba ndụ. Ọ bụrụ na gị na Chukwu mechaa ntamimo, ọ bụ ọbara ka e ga-eji wee chịkọ ọgbụgba ndụ gị na Chukwu. Mgbe ahụ ọ ya kpatara ndị Igbo ji eji ọbara wee na-egosi na ihe a bụ okwu ekwuchara nwoyi ekwucha ya egbupụrụ ya ọbara maka na ndụ dị n'ọbara, maka na ọbara na-ekwu okwu. Onye kpatara Kraịst ji bịa nwee werekwa Kraịst wee kwụkwọ ụgwọ ọbara ọgbụgba ndụ nke ikpeazụ a.
ọtakwa m ebe m na-eje o. Na ọ dị ọtụtụ ezinụlọ ọfụ ukwu dị, mana ọtụtụ ndị mmadụ na-eme ene ha anya, onye chegharị ọsị nya matara anya ahụ n'ụzọ ojojo jeburu ọfọ be nna ya gbaa ya ọkụ. Ịma ihe eji hụba ọfọ? Enwere obodo n'obodo na-eji mkpi egbue mkpi agbata ahụ ya were ya wee ruo ọfọ. Ndị na-ebu ọfọ bụ okenye. Ọfọ dịkwazị n'obodo ọbụla dị iche iche tupu enwe eze obodo. Mgbe ezi dị n'ụkwụ ụkwa, agaghị echi gị eze obodo ma ọ bụrụ na iji ọfọ. Mana taa ọtụtụ ndị eze obodo bụ ndị gọọmenti jiri aka ha wee họpụta. Ọnya na-emekwa n'ụlọ ihe. Eze obodo ga-echi ọzọ n'obodo, ị ga-eji ọfọ, maka na ọfọ ahụ ga-abụ ka ị ga-eji kwuo okwu. Ọfọ a ga-abụ na ndị gboo na ndị egede na ndị mbụ nọnyere. Ọfọ a ga-abụ your symbol of authority gị dịka obodo. Ọ bụ ọfọ ahụ ga-ejide gị, maka na ị ga na-aga ọfọ ahụ kwa mgbe. Enwekwara ọfọ na-adọkwazị n'ụmụnna. Ụfọdụ ụmụnna bụkwazị ndị na-enwere ọfọ, a na-eme ya okenye. Okenye ọbụla bụ onye ji ọfọ ụmụnna. Kedu ka esi ama okenye na ụmụnna? Otu esi wee bata ọgbakọ ụmụnna. One ndị bụ ụmụnna? Ụmụnna bụ ọgbakọ ezumezu ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Onye abụọ bụ na emesịa mitu na okenye abịa tụọ mmanya, ma ọ bụ na enwe okwu dị ike a ga-ekwu, okenye abịa. Chairman ụmụnna ngakwa ntị o. Chairman ụmụnna dịkwa iche na okenye ụmụnna. Ọ bụ na enwe nsogbu n'ụmụnna, ọ bụ okenye ụmụnna ka a ga-akpọ. Chairman ụmụnna ka ị ga-akpọ kpesara ikpe. Mana ọ bụ na okwu a sie ike, ị ga-eje kpọta okenye ụmụnna, maka asị okenye kwacha akpịrị ndị mmụọ ege ntị. Ka nchi ya kwa azụ na nkụzi m na-ekwu ka ị wee ghọta ebe m na-eje. Ọ bụ oru okenye ada eme ya na onye atọrọ na ya dị ya onye bụ ụzọ bata ọgbakọ ahụ ezumezu ndị dị ndụ a na ndị nwụrụ anwụ mma. Ọfọ ahụ bụ a na-egbusara ya ọbara iji wee kwuo na okwu a bụ okwu ekwucharụ nwa ihe otu ekwuru otu a ka ọ ga-adị. Kedu ihe kpatara ndị Igbo ji mee na nwanne ma cousin na-ada anụ nwanne? Ọ bụ okwu ekwucharụ nwa iyi n'omenala Igbo. Ọ bụrụ na ije na nke ndị Hausa, cousin na-anụ cousin. Yes, cousin na-anụ cousin. Ndị China cousin na-arụkọ, mana ọ bụ arụ n'omenala Igbo. Ọ bụ culture ha, ọ bụ okwu ekwucharụ nwa iyi. Chi niile dị n'iche n'iche, mana ọ bụ otu Chukwu na-eke, si n'ofu nne na ọmụrụ bụ ofu Chukwu na-eke. Ya ka o ji n'ike na ọdụ ụfọdụ n'ezinụlọ nke si na agbụrụ na agbụrụ wee ruo na agbụrụ. Enwere ọtụtụ obodo ọ bụ ibu ọfọ na-ama ama. Ọ bụ na ọfọ nwaghị ịma na ọ gị ka o ruru. Mana ọtụtụ obodo n'ala Igbo bụ diọkpara bụ onye na-ebu ọfọ. Ọfọ bụ ọfọ na-aga ije, okenye na-ebu ọfọ. Iji wee maatụ, nwanne anyị nwoke a papa ya eruo na 90, ihe ọ na-achọ ka ọ kọwara nwa second son ya abụ mara amara dat na gịnị mere diọkpara nne gị ọ bụ na nwụcha ọnya ga-ebu ọfọ m. Den ọ bụ na diọkpara nne gị bucha ọfọ nwụọ, ọ sị na ya da anụnwaanyị na ha eputego nwa, ụmụ diọkpara nne gị a ga-emetụ ọfọ maka na ụmụaka ahụ bụ mbịambịa. Yes, I said so. Mbịambịa anaghị ebu ọfọ. Mbịambịa amaghị ebe alarụ. Iji maatụ, ọ bụrụ na diọkpara nne dị manụ mechaziri nwunye ya wee mụta nwa wee mụta nwoke, onye ga-ebu ọfọ aha bụ nwa ahụ diọkpara ahụ ji utu ya wee mụ. Ụmụaka na-aba ahụ emere adopt bụ nwa ya, mana ha ama mmetụ ọfọ aka. Yes, ha ama mmetụ ọfọ aka. Yes, maka ọ bụ ọbara ha ezughị ezu na ha bụ mbịambịa. Na-aṅakwa ntị. Den ọ bakwa n'ihe mmemme ọdịnala a ga-eme n'ezinụlọ ahụ. Nke ahụ nwoke a ji utu ya aka bụ ihe ga-eme every damn thing. Yes, mana oyi ọbụla gbasata arụ tradition, ọ nke ahụ nwoke a ji utu ya wee mega enwe ya. Na-aṅanụ ntị ka unu eji n'aka unu egbu onwe unu. Abịakwazịa n'ihe gbasara obi iji maatụ. Ọ bụrụ na dị manụ mechazie ndere anya na dị manụ amụtara nwoke chịrị ụmụazị ahụ na-aba ahụ o mere adopt mụrụ man wee bugide ọfọ papa ya wee nwee, onye ọfọ ahụ ga-erutezi bụ the second son. Yes, ka nkọwa ya ọfụma ka m nwụọ ya. Ọfọ dị be nna m. Ọfọ si na nnukwu nna m egemụka onye mma ama gbasa ya egbu papa m efe ị ga-afụ ka okenye kpọrọsịa egemụka onye mma ama. Ọfọ ahụ wee si n'aka egemụka wee baa n'aka gịnị adosoro onye nna mụtara mpa m nnukwu m. Adosoro onye wee bugide wee bunye papa m nnukwu m bụ anya adịọha wee bugide wee bunye papa m bụ Chukwu Emeka. Ọkwa ị na-ege ntị?
papa m wee bucha ọfọ nwụọ o wee ruo nke papa m tọrọ nke papa m tọrọ ncha nwụọ otu a kozigagi ije onye fọziri kịta bụ Gabriel anya adịọha nwanne papa m last born na nwoke ọfọ bụ n'okenye n'okenye karị ọ bụrụ na o bucha ọfọ a wee bicha ndụ ya n'ụwa nwụọ eyipụ akwa ụjụ machaa dịka ndị Igbo si eme ọfọ ahụ abịazi eruo diọkpara nne m ọfọ diọkpara nne m nwee ike imetụ aka bụ ọfọ papa m mba na papa m nwere ọfọ diọkpara nne m bụ ọfọ papa m direct mana ọfọ bụ na ọ baa n'ọfọ ukwu onye na-ebu ya bụ okenye achọghị m ikuzite nkụzite aka maka na abụ nwaanyị adịghị ekwuchi okwu ọgbara ọka m wee kọwaa ya ebe a mana ọ na-ewute m ọtụtụ ndị mmadụ na-eme onye chegharịa ọgbara ebe ọfọ dị buru eje gbaa ya ọkụ ịfụkwara ga-afụghị nwaanyị ada eje ebe ọfọ n'ọtọmadị nwaanyị na-afụ mensis mana nwatakịrị ọbụla ka bụ nwata nwee ike igwuri egwu jee ebe ọfọ dị yes ada awụ ọfọ mmiri ada ama ọfọ anwụ ada achọ ọfọ enwere ọtụtụ ezinụlọ nwere ọtụtụ ihe nna ha debere mana o nweghị ihe gbasara ihe dịrị ya bụ iji were ọfọ a ka onye na-akpa debi ebe mmiri na anwụ ama na ama ụfọdụ na-eje kụọrọ ya zengi uche konye akpa ahụ ebe ahụ jere onwe ha ọtụtụ ndị diọkpara bụ ndị ebe na anya na papa ha nwere ekwuo na ha amaghị ihe bụ ọfọ ka ihe dị ihe abụrụ na ị chọrọ ị ga-eje kpọọ ụmụ nwa di ana kpọọ okenye nwaanyị ada na ebe a na-egbuzu ọfọ asị ọfọ na-ekpa na onye a ka o ruru mana ọ sị na ịchọghị ọfọ mana ị chọrọ ana nna ihe ga-emezi okwu na ndị ana gbaka ha si afọ n'ụlọ so ihe ị ga-emezi bụ eje kpọọ nwa di ana maka aja ọjọọ bụ nwa di ana na-ekwu ya atụ ogwu atụtaghị nwa di ana atụzie nwa di ana ekwuo na onye asị na ya ekwenyeghọ n'ihe dị otu a ebe ọ bụ na o sigo otu a wee dị anyị ga-eburu ọfọ a wee bunye nke ọ tọrọ with all pleasure odebi ya maka ọfọ onye na-eje obe ụfọdụ bụkwa onye na-ekwu eziokwu onye na-akwụba aka ọtọ go to different families na ọfọ adị ọzọ ya kpata arụ ji karịa maka na ọ bụrụ na e nwere onye na-esu ọfọ n'ala maka iweta osisi ọfọ ịsụọ ya ọ metụ na anọ n'elu ihe ọ pụtara bụ okwu a kwuru na be mmadụ otu a ka ọ ga-esi zigara ya Chukwu yes akụpụ ọgụgụ ụfọdụ a ga-asị a na-agwụ agwụ a na-agwụ ọgwụ emecha ijekwa ndị China ndị na-ekpe Hindu so na ha na-agwụ ọgwụ religion enwere 4 million types of religion ndị ọbụla na-agọrọ chi ya ka ha si ghọta ya ọ ka nkọwara gị ebe yes ọfọ nwaanyị ada ebu ọfọ onye kpatara mfụ ndị asị na ha na-eme eze enwere m ọfọ ị nwere bụ ọfọ iji eje mmiri iji arụ ọrụ dịka onye na-nwere onwe ya maternity ị na-ana nwa oyi ọpụta nwe osisi ndị ebe a nya ka eji si gị na nwaanyị ada abụ onye isi nchụaja na ihe osoro oke ọkpa ya shie nnekwu mgbe anyị ruo na-eke ya na ije ama yes ọtụtụ ndị bụkwa ndị enere anya ndị n'ọnọdụ ezinụlọ mana ọ bụghị ha ka o ruru ije ada ekwu ọfọ na-eji aka ya kwuo onye o ruru mụ gwara gị enwere ọtụtụ ụmụazị nne na nna onwe one widow bịa na-akọrọ m ụbọsa na ya nọ na nrọ dọkpụrụ nwa ya dị only child ka ọ mụta okenye pụtasịa ka ihe gburu di ọsịa na ya ma ọsịa di gị na-ajụkwa ajụ sịa na ya ma ọsịa na ọfọ dị nwa ya n'isi onyezie ya n'isi fụ ka ọfọ na-eroteti nwa ya nwoke mana nwa ya ka dị ebe 7 years widow told me wesịa na enwere ọfọ be nna adị nwe ka o si kọrọ m ya nsị ya wel time erube nwa ruo ebe 20s mara ihe jitaba arụ na mmadụ a ga-enwekwu okenye Chineke ga-edebe ofu onye ga-agbazi efuru ya ji ekwu okwu a bụ ka ụnụ mara merenu eji n'aka ga-egbu onwe gị nke mere na be nna m n'aka m eji n'uche okwu a nwanne my grandfather obido ojebo kasịlị na-enwe ya gbasara abịagagagagaga o jeburu ọfọ nna ya gba ọkụ apụta m ụwa n'ihe ahụ nwunye dịkwa n'ime nwunye wee dị ime mụọ nwa otu ahụ ọfọ ahụ si gbụsịa ihe m egbote ihe m ihere ọkụ otu aka nwa ahụ si gbụsịa although the child later died. Ọtụtụ ezinụlọ bụ ndị burugoro ọfọ nna nna ha je gba ọkụ ta otu ahụ o si gbakwere na be nna mkpa ya gaghị akpọ na ndị ekpebu n'ọfọ gba ọkụ hịtọ so weta ego eji wee gba ọfọ ahụ ọkụ ofu nọ n'obodo oyibo na Australia ka ọ kpaa gaasị na ya vom gbaa kena ya meshin gbaa meshin ka ọ start ya meshin vom nke ọzọ ka ọ gbaa generator ka ọ dọọ generator onye ga-agba akwụkwọ na Saturday ọ gbaa ọkụ bi on Friday on Thursday. Don't ask questions.
ike a wee sọ bụ arụ a wee jụbazie ese wee bịa kwachie dị ọfọ gburukwa egburu ụfọdụ ụmụ nwaanyị bụkwa ndị jere n'ezinụlọ ebe ife ije dị jee jụcha ese chọrọ n'ezinụlọ ahụ ị na-anya sị gị ada eje ebe nne don go there ji ebe a sọrọ ha na ọrụ onwe ihe na-ama amaka ya agana nwaanyị na-enwe ọfọ kedu ebe ọfọ nwaanyị na-adị aka gị site n'ịsa aka na ebe a ka ị ga-ejide ogwu jide ọfọ sinsi nji bịa dị ebe a ọ bụ na m agba na mmiri ozu oshi megide mmadụ ibe m aja na be dị m jide m mana ọ bụrụ na aka m dị ọcha otu aja na-adị agụta aja anyị ọ na-eme na a ga-agụta ihe ọma ga-emere m mana ọ bụrụ na agụta ha aja anyị ọ na-eme na ihe ọma ga-emere m n'ezi agagụrụ ị na-ekwu ya steady ọgwụgwọ ihe dị n'ezinụlọ abịa ka ọ gbajuo dọrọ iji ọfọ na ogwu were ya na-ekwupụ okwu sitere inwe ike mamịrị abalị ịkpa agha ka nke m si eme m nyocha mamịrị m pụọ m na gara m tupu ogo na ebu nakpute bịa dida anyị na-ejekwe naanị ya ọmụ na-eme nke mmemme ọkwa na isi m ịtọ n'ụzọ ọ bụ asị ihe m ji ekwu okwu a bụ madam na-agba ọnụ gwara nwa m mere adọpta nwa m iteki time ya dịdị ndụ wee ri ụmụaka anyị mere ite isi ya asọm kwurie mbịa mgbe a na-ebu ọfọ chọọ m ịbịa kowe ogologo akụkọ ụmụnna amụma na